onye na-elo m ilo akwụkwọ ụda gbuo ya. onye na-elo gị ilo ibido anya o. onye na-elo gị ilo anyị ga-erikwe ya ka akwa. Amaka ukwu in the kitchen. Amaka ukwu. Anya. Oh yeah. I will. Come up. Water. Biano bara megwu a. Ndị Igbo banye, biano bara megwu. Igbo onye Anambra, biano bara megwu. Ndị Igbo niile, biano bara megwu. Agụ niile, biano bara megwu. Come up. Yeah, are we there? Do it. These are the people you will be seeing today. Our director is here. Igbo nwanne ha. Ị na-eme aka ntụtụ? Aka ntụtụ bịara na nke gị bro. Onye awụ onye aka ntụtụ. Gift money. Yeah, call Genede. Ariaku. Knock. Also, knock. Onye nyere gị mmanya. Onye nyere. Say, my wife gave you my drink. Ị ga-agbosi ya n'abalị. Nne nyere gị akwa ha ka gị. I with a new arm robber in the house. Lekwe ha ndị agboro. Nwoke Aba. Aba ma ndị Aba. Yes, Alaba money. The celebrity DOP. Lekwe ihe ọ na-atagwo. Hey, these are all the members of the house. Amaka money. Ami baby. Ebe. What waterproof? Oh yeah, don't be here. Apa? Lekwe nwoke toilet eri anyu oricha na ya makpuru ga wosia ya. Michael money. The Michael money. Mary. Baby, okay, well, say your market. Oh, Genedo. Require Sima money. But in a boom, Magesikwana Mala. Ibuelema. Bring them down. Mole waya chọrọ na ntị na akparụma. Nyewa agboro irete nwoke mba anọ.
Get behind me, Satan. Biko ponuza. Odumeje nwoke ọgba akpọ. Ọda akpọ Ọnịcha lekwe ha. Ndị Ọnịcha. Ugbumma. Ị ga-esi na mma ala. Area bọọla. Ndo prophet onye amụma. Them you. Ke uzi the woman of the house. Nwaanyị iyele na akwa ị ga-eji mụstara m ụmụ gị. Sitara akwa onye. Iwe iji ọta akwa gị ka anyị ga-ata. Iwere na akwa ị ga-eji aha asịrị m ụmụ. Shie ya enyecha agboro ha niile rụcha akwa gị n'ọnụ. Ha ga-eyi akwa gị. Ew, nwe osisi. Yeah, we native doctor I went in the house. Nwe osisi. Chai. The original sound man. Nam nekwe bi gbakporo. Ebe. Ị na-ahịrị ego m na ya na-atọ gị. Ị na-ha achị nnọọ ka fada esiri ọhụrụ. Esi ị ga-agbọ ya. Ndị ka iji ọnwa ya eri, this is unlike you. Ọ maka 40 years ọ. Can we read in the elders of the church? Food, yes I know. A na-eghe kege eghe. It's dry. Yes, so. Yeah. Somebody's asking where is Sister Maggie. Sister Maggie is in her house. We are not in a yard. So she should be with her husband. Amaka, Kishigi de Quanota. Abobia Haka, the Koti de Menishigi. You go this year. It's virgin natural. Manishigi you virgin. Go on, what you want virgin? You will virgin. Everything about you. You virgin. Otiha. To call it the God of Kailo. Hey! Hey! How do you white who virgin? As I go to go white, you bra. Iba loka when Iba. Joba Mande one there. In the front. Hair, bed, front, bed, back. Both backs there. Everything I have belongs to Christ. Amen. So you get that ludi now. As in, like this now, nobody have. Pure. Nobody have. Cha. I have a covenant with God. Yes. Oh, wow. That I want to. Daniel, wait. Let her introduce herself. Keep on talking. Yes, so my name is AMAKA. You They have call a me AMAKA. covenant. I'm a makeup artist, so I'm a virgin. You see my head, it's virgin. Everything about me is virgin, so I'm a virgin. So I have a covenant with God. I want to be a virgin, and I will not marry. You want to be Abby? Now, from the time before now, you are not. But from now, covenant again, Bidogo. I am a virgin. Since my mom gave birth to me, Eh. I keep myself holy. Wow. I want to be I'm a virgin. Date. So I am praying. You are mixing it. You want to be. I am a virgin since my mommy gave birth to me. I am a virgin. Nemeso. Kwado ne ana akwa aga. It's not by as in virgin. Basin. But still they are God bless you. Wait. Chere. Lawyer Elahia. Lawyer Iba Mama. Chere ma